na emume ka o si wee mee ya bụ emume ji ọfụ na ihe niile ha mere o mere ọfụma. Ije ya bụ ya na-akpọ emume ji ọfụ na ili kingdom na nke aka ji ọfụ o juru m afọ nke ukwuu. Ihe Igbo na-amasị ga-ewepụta onwe wee chụọ aja wee nọọ ala isii wee dobe onwe ọcha wee bụọ ya bụ ọnụ maka ọdịmma nke Igbo. Ebe ọzọ ị na-abanye, ebe ọzọ ị na-azụ n'ugwu, kedu ife ọzọ ị nwere ime nye anyị azụ isi olu. Eze kabinet ekele m unu. Igbo bụ Igbo nwa nwanne o. Ndị eze, ndị inyom, ndị ichie merela anyị udo dịsịala unu. Igbo bụ Igbo bụ ụmụ anụmụ, ọkpụkpụ ụmụ anụmụ, ndị eze ọfọfa bụ ekpere, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, abụleri ọfọfa bụ ekpere, ọkpụkpụ ụmụ anụmụ, ndị eze ọfọfa melugo, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, ọgbara eze n'ụmụ anụmụ, onye ụmụ anụmụ, ọdụm ebere ugwu na nwa, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, abụrụ ido ọfọfa bụ ekpere, ndị ụmụ anụmụ, ndị eze ọfọfa melugo, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, idukuba bụ ụmụ anụmụ, ọkpụkpụ ụmụ anụmụ, ọdụm ebere ugwu na nwa, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, ndị mbe bụ ụmụ anụmụ, ndị ụmụ anụmụ, ndị eze ọfọfa bụ ekpere, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, Igbo bụ Igbo gwa ụmụ anụmụ, ọkpụkpụ ụmụ anụmụ, ndị eze ọfọfa bụ ekpere, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ, iziri ala bụ ụmụ anụmụ, ndị ụmụ anụmụ, anụmụ ebere ugwu na nwa, anụmụ ndị nwere ibe, anụmụ ogeli ahịa edego, Igbo olive ndụ.
Ajọfọ 1 of Igbo Kingdom ka o si wee nabata mụnwa bụ Ada Igbo ya nakwa ndị mụ na ha so wee mee ya bụ njem. M wee na-ekpe ekpere na-agọ ya bụ ọfọ n'isi ya na ezinụlọ ya, ogologo ndụ na arụ isi ike, ihe akụ na ihe nwere na ọ ga-adị ka echi maka na echi ada agwụ. Ana m ekenekwa ọzọ ndị ichie, ndị nze na ọzọ ka fa si wee pụta n'igwe ma nye aka ka ya bụ emume ji ọfụ wee bụrụ ihe gara nke ọma. Udo dịrị ụmụ Igbo.